Tagline m bụ Learn Igbo with Aku. A na-akpọ m Aku. Aku bụ afa nna m na-akpọ m na nne nna m ọmụgo ọ na-akpọ m Aku. So Aku nna ya ka na-akpọ m. So Learn Igbo with Aku. No longer Learn Igbo with me, but Learn Igbo with Aku. Ndewonu, keke unu mere. Ama m na ahụ dịcha unu mma. Tata na asụsụ ndị Igbo, anyị ga-amụta Nkpuru Edemede Asusu Igbo. Ndị mmadụ na-akpọ ya ABD Asụsụ Igbo, ma ọ bụrụ ABD Asụsụ Igbo. ABD bụ ihe anyị mụta as oge na-aga. Anyị na-eme ka ọ dị anyị mma, ka ọ dị ube n'ọnụ, ọ bụ na anyị chọrọ ịsụọ ya. Taa anyị ga-amụta Nkpuru Edemede Asusu Igbo, which is the Igbo alphabet. Mmeji akwụkwọ a wee kụziri unu Nkpuru Edemede Asusu Igbo. Afọ ya bụ Easy to Learn Igbo Language, and it is by Victor Okorochukwu. The akwụkwọ a ị nwere ike go ya na Amazon or eBay. Ị nwere ike search online. Mmede link on how you can buy this book. Mmeji asụsụ bekee na asụsụ ndị Igbo wee kụziri unu onyinyo taa, maka na onye taa ga-adị mma mụwa ịsụ asụsụ bekee na asụsụ bai, maka ka ọ dị unu mma ka unu ghọta ihe m ga-akụziri unu taa na asụsụ ndị Igbo. Nkpuru Edemede Asụsụ Igbo nwere 36 mkpụrụ edemede. So basically we have 36 alphabets. 36. So we have 36 alphabets, which makes up the Igbo alphabet. I nwere 36. Like every other alphabet, only be do with A. Like A, nizizi, I nwere A. A bụ Nkpuru Edemede izizi na asụsụ ndị Igbo. A na-asụ ya ka A, A, H, and ya ka A, which is A. Ọ bụ na ị chọrọ ịsụọ ya, ị nwere ike ikwu A. Na ọ bụ na ị chọrọ iji ya wee kwuo okwu, ị nwere ike isi aka, hand, aka. Achọrọ m iji aka m wee mee ife. I want to use my hand to do something. Or aka m nọ na ahụ m. My hand is in my body. Nke abụọ bụ B. A na-akpọ ya B, like the insect B that gives honey. So it's written as B, pronounced as BEE. B. Ọ bụ na ị chọrọ iji ya wee kwuo okwu, ị nwere ike ikwu biko, please. Biko, nye m akwụkwọ m. Please give me my book. So biko, kelee ife ịchọ ka m mee gị bụ, please, what do you want me to do for you? Ihe ọzọ ị nwere ike iji wee kwuo bido bụ start. Achọrọ ibido onyinyo mụta Igbo with Aku na YouTube, which is Learn Igbo with me on YouTube. Achọrọ ibido ịgba ọsọ, means they want to start to run. Or you could bia. Bia is come. Bia kita ka m gwa gị ife. Come quickly. Let me tell you something. Bia ka ije ụlọ akwụkwọ. Come, let's go to school. Nke atọ bụ, which is the third letter, CHEE, like che, which is CH. Like, unlike English, which is C, Igbo is CH. Anede ka CH, spelled as CH, pronounced as CHEE, which is che. Cheer is like smile, cheer is to laugh, which is Chi, means I'm smiling. Cheer, make it see Udoka, cheer more chio. Udoka made me to laugh. Feki ku Chineke. Chineke is God. Open choya weki see Chineke. Iweki ku CHERE. CHERE mon mabia Mrs. Wait, I'm coming. So CHERE is wait. CHERE mkamgo tife. Wait, I want to buy something. Okine CHERE means you're waiting for me, right? Nka nobu D, which is like D. Abun choy D and akwukwe weki D, which is D. It's spelled as D, pronounced as DWE. D, like D. Dalu, dalu is thank you, like thanks, thank you. Dalu maka ihe imerem, thank you for the things you did for me. Dalu Chineke, dalu, thanks God, thanks. Ozo iwe kije we ku day is to write. Iwe kiko
Actually day ife na akwụkwọ m, which is I want to write into my book. Dee ihe ịchọ ikwu ka m gwụọ, which is write what you want to say, let me read. Dee is right. Ihe ọzọ iwe ike ikwu bụ dike bụ champion. Odogwu na dike na, like, means it's a song, a champion. Chukwu bụ dike, God is a champion. Nke ise bụ A is E na asụsụ bekee. Ọ bụ na ị chọghị sụọ ya, ị ga-akwụ A na asụsụ ndị bai, pronounced as AY, A written as E, A. Ọ bụ na ị chọghị iji ya wee kwuo okwu, ị nwere ike isi egbe is gun. Ndị CHEE dịrị egbe, ndị uwe ojii jiri egbe, police have a gun. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ eze bụ teeth na king. Eze, teeth, like teeth. Eze ndị Nnewi bụ eze ndị UK bụ the king of the UK is, the king of England is, the king of Nnewi is. Actually, just say eze means I want to go and wash my teeth. Means I'm going to use my teeth to eat meat. Nke isi bụ fi, which is F na asụsụ bekee. Fi, F, pronounced as fee, which is FEE, like you want to pay your school fees. Fee written as F. Ọ bụ na ịchọrọ wee kwuo okwu, ị nwere ike isi fe. Fe is to worship. Fe is worship. Actually, fe chukwu n'ehihie, meaning I want to praise God this afternoon. Esom je fe chukwu n'ụlọ ụka. Are you following me to go and praise God in the church? Fe is to worship. Ihe ọzọ ị nwere ike iji wee kwuo okwu bụ ọ fọpụ, ọ bụrụ fapụ. Fọpụ to uproot. Fapụ is to uproot. Ihe ị nwere ike iji fapụ wee kwuo okwu bụ dọkịta eze fapụrụ eze m, meaning the doctor of teeth, which is a dentist, took out my teeth, like uprooted my teeth. Or orubi fapụrụ osikapa ya, meaning the farmer uprooted his rice. So fapụ is to uproot. Nke asaa bụ gi bụ the 7th letter in the Igbo alphabet. Na asụsụ ndị Igbo, gi igede ya ka G, English, G. If you want to pronounce it, pronounce as GEE, which GEE, GEE. Ọ bụ ịchọrọ iji ya wee kwuo okwu, ị nwere ike ikwuo gara is went. Ị nwere ike ikwuo agara m ụlọ ọgwụ, meaning I went to the hospital. Agara m ụka, I went to church. Ọzọ ị nwere ike iji wee kwuo okwu bụ goro is buy. Je goro m mmanya, meaning go and buy me a drink. Je goro m mmiri, go and buy me water. Je goro m nni, go and buy me food. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ ga is go. Ana m aga ụlọ Mary, meaning I'm going to Mary's house. Mụ na Mary na-aga, meaning I'm going with Mary. Nke asatọ gbi is the 8th alphabet na asụsụ ndị Igbo, pronounced as gbi, GBEE, gbi, GBEE, and spelled as GB. Ị nwere ike ikwu gbaghara is forgive. Ọ bụ ịchọrọ wee kwuo okwu, ị nwere ike isi Chukwu gbaghara maka ihe ọjọọ mụwa mere, meaning God forgive for the bad things I've done. Ike kwuo Ifunanya gbaghara m, meaning Ifunanya forgive me. Ihe ọzọ ị nwere ike iji wee kwuo okwu bụ gbaa is to run. Gbaa is to run, like run. Agbara m ọsọ n'efife, meaning I ran in the afternoon. Ha ga-agba ọsọ taa, meaning they're going to run today. Nke itoolu bụ gi is the 9th letter nke itoolu na asụsụ ndị Igbo, pronounced as GHEE, GHEE, spelled as GH,
pronounced as GHWE. Iwe ikiku hota. Hota is understand. Ahotaram gi, meaning I understand you. Ihota. Ihe onye nkuzi kuzirai, mean do you understand what the teacher taught us? Ihe ọzọ iwe ike iji ya wee kwuo okwu bụ he. He is fry. Mmehie akwa, meaning I will fry egg. Achọrọ m ighe ji, meaning I want to fry yam. Nke iri bụ GWEE. Iri Nkpuru Edemede Asusu Igbo. GWEE. GWEE anede ya GW na asụsụ bekee, pronounced as GWEE, that's GWEE. GWEE. Iwe ike ikwu gwa is tell. Kelifi gwaram, what did you tell me? Inagwa m okwu, are you talking to me? Ihe ọzọ iwe ike iji ya wee kwuo okwu bụ ghọrọ. Ghọrọ is to cure. Ọgwụ ị ṅụrụ ghọrọ gị. It is the medicine you drank that cured you. Iwe ike ikwu GWEE. GWEE is to grind. Achọrọ m ije gwee also, meaning I want to grind pepper. Je gwee agwa, meaning go and grind the beans. Nke iri na otu bụ he. H. He. H. He, which is H in English. Abụghị chọrọ sụọ ya, ihe ekwu HWE. He. HWE. He. He. Iwe ike ikwu hụrụ. Hụrụ is saw. Ahụrụ m Nnamdi, meaning I saw Nnamdi. Hụrụ, saw. Ife ọzọ iwe ike iji ya wee kwuo okwu bụ họrọ. Họrọ is to choose. Ahọrọ na nke m, meaning I've taken my own. Kedu nke ị chọrọ ịhọrọ, meaning which one are you going to choose? Kedu nke ị chọrọ ịhọrọ. Iwe ike ikwu ha. Ha bụ them. Ha is them or they. Ha niile na-akpọ m. They are all calling me. Or ha ka ị na-ekwu maka? Is it them you're talking about? Onye nkuzi si ka ha bịa ebe a, meaning the teacher said they should come here. Nke iri abụọ bụ E. It's pronounced as E, not I. E pronounced as E-double-E, but spelled as I. Ọ bụ nchọ iji wee kwuo okwu, iwe ike ikwu ite. Ite is pot. Nye m ite ka m ji wee sie ofe. Give me the pot. Let me use to cook. Ite gị na-ere ọkụ. Your pot is getting burnt or is on fire. Nke iri na atọ bụ E. E. E, like E. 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 I with a full stop at the bottom. I pronounced as E. Ọ bụ nchọ ya wee kwuo okwu, iwe ike isi igba. E. Igba. Igba is drum. Neti igba. Are you hitting the drum? Iwe ike iti igba. Do you know how to drum? Ji igba wee kwuro m egwu. Use the drum to play some music. Ihe ọzọ iwe ike iji ya wee kwuo okwu bụ ịnyịnya. Ịnyịnya is horse. Ị ga-eji ịnyịnya wee gbaa ọsọ. I need to use the horse to run. Ihe ọzọ iwe ike iji ya wee kwuo okwu bụ ikpa. Ikpa. Kwima na Dubai the car. Ikpa. Meaning, do you know that Dubai is like a desert? Nke iri na anọ bụ G. G, which is J in English, pronounced as G, J-double-E. G, written as J. That's G. Iwe ike ikwu jide. Jide is hold. Jidem oromam, hold my orange. Jidem, hold me. Ana me jide akpam, I'm holding my bag. Ihe ọzọ iwe ike iji wee kwuo okwu bụ jere. Jere is went. Neto chukwu jere ọlụ, meaning Neto went to work. Ihe ọzọ iwe ike iji wee kwuo okwu bụ jụọ. Jụọ is to ask. Jụọ ha, go and ask them. Edemede nke iri ise bụ ki. Ki, which is K, na asụsụ bekee. Ki, written as K, pronounced as key, like key. K. K is what? K if you natural, what are you looking for? Kele feature, what do you want? Kere is divide. Kere, divide. Kere mni, kamrie, divide the food, let me eat. Kere akwa, kamburu nkem, divide the clothes, let me take my own. Ọzọ iwe ike ikwu bụ kwụọ. Kwụọ. Kwụọ
bụ knock. Kụọ knock. Onye kụrụ aka bụ knocked. Je kụọ aka, go and knock. Kụọ aka knock. Nke 16 bụ kpi. Kpi. Kpi is KP. P written as KP, pronounced as KPEE. Iwe ike ikwu kpakpụ. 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 Ha kpakpụ na. Kpakpụ. Iwe ike ikwu kpọọ. Kpọọ. Kpọọ is call. Kpọọ. Onye kpọrọ m who called. Ikpọna Chukwuma. Have you called Chukwuma? Ikpọgo Chukwuma. Have you called Chukwuma? Ihe ọzọ inwe ike iji wee kwuo okwu bụ kpọtụrụ. Kpọtụrụ is in touch. Aka m na-akpọtụrụ Ugonna. I still keep in touch with Ugonna. Ị ka na-akpọtụrụ Nnenna. Mean, do you still keep in touch with Nnenna? Nke 17 bụ kwi. Kwi is KW. Kwi spelled as KW, pronounced as KWEE. Kwi. Ọ bụ n'iche iji wee kwuo okwu. Kwere. Kwere. Kwere is agree. Ekwere m na Chineke bụ nna, meaning I agree that God is the Father. Ekwere m na Chukwu, meaning I agree in God. Ekwere m, meaning I agree. Ihe ọzọ inwe ike iji ya wee kwuo okwu bụ kwuo. Kwuo. Kwuo is to talk or to say. Kwuo okwu, talk, say. Kwuo okwu. Oge ka m ajụ kwuo okwu. Kwuo okwu is talk, is what I'm asking. Ihe ọzọ inwe ike iji ya wee kwuo okwu bụ kwapụ. Kwapụ is to move. Ha kwapụrụ Lagos wee jebe Onitsha. They left Lagos and went to Onitsha. Ha kwapụrụ Enugu wee jebe Port Harcourt. They moved from Enugu and they went to Port Harcourt. Ha kwapụrụ obodo Nigeria wee jebe obodo oyibo. Mean they went to Nigeria and went to a foreign land. Nke 18 bụ Li. The 18th alphabet is Li, written as L, pronounced as LEE. Li. Ọ bụ nchọ iji ya wee kwuo okwu. Iwe ike kwuo lee. Lee is to look. Look. O lekọtara m, meaning he looked at me. Ọmụ ka ị na-ele. Is it me you're looking at? Nọsọ na-ele akụ. Nọsọ is looking at akụ. Ihe ọzọ iwe ike iji ya wee kwuo okwu bụ lụrụ. Lụrụ is marry. Alụrụ m Chukwu. I got married to God. Chukwudi lụrụ Chioma. Chukwudi got married to Chioma. Iwe ike ikwu Afamefuna lụrụ Ifeoma maka na ọ fụrụ ya n'anya. Afamefuna married Ifeoma because he loved her. Afam na Ifi lụrụ n'ụka. Afam and Ifi married in the church. Lụrụ is married. Rejoice. Muria, we're in the world. I don't know what. I need be no